Never you can ever moon. Oma wa le can ever moon. No go ya la can ever moon. Never go can ever moon. And here I can ever moon. I can ever moon di bonine. Baraburu. Can nde unyai kena pasazi ndi umada o to usi adibapa kwirike nkechuku na ka ino neni aka ọ bụ ya anyị na-emereba na-abụkwa arụ chukwu debe anyị ndụ anyị eme ofufe chukwu debe anyị ndụ anyị esi erie ṅụọ maka na nke onye riri ka obu mụ adị nkweta na nke onye riri ka obugodi mgbe ahụ ya bụ eji were wee kene mmadụ niile kene ndị ụmụnna kene ndị ọyị anyị ndị si ebe dị iche iche wee bịa maka nke ara ekenekwa m ndị ụmụ nwaanyị ọdịnala n'ebe niile ọ mere okwu ụmụ nwaanyị ọdịnala na-agụ ebe a mana ọ na-ebe emebe ife emebe dịka ọ na nwere ihe ọ ga-abụ mana ọ bụrụ ihe ahụ ọ ga-abụ ihe gara anụ mgbe ahụ nekwanị m anya anụkwa m ntụ obido nekwanị m anya anụkwa m ntụ obido amadịarị gbaa onye dị amadị ewe mana kwụ ya butere amadịarị ma ọ mgbe onye agha na-amadị mechara marazie amadịarị ma ewe pụta ana m ekele onye ọbụla anyị chọrọ ka anyị malite ka menye dị n'ọchị niile eji mara nwaanyị mụ n'ọzọ okwu anyị aka emechago ihe a kemgbe mana ihe o ji dị ka anyị aka na-ebute oge n'ime ya bụ maka na ihe na-arụ ụdị ka ọrụ abụrụ ndị ala krismas ala ele odo aka na moto mgbe ihe ala mgbidi awa owuru onye gwara gị okwu ahụ alabakwa ọ pụtara 18 ihe ala mgbidi awa owuru gị na-emegiri bana moto adịa ihe ala mgbidi awa owuru ọ labakwa ịpụtara 21 ọnụ ya ihe ala mgbidi awa owuru ịpụtara 31 ọnụ ya ọ na-ajụzi gị ihe ala n'ihe ebe ya kọrọ na anyị n'ọrụ so mana ka o so na gide anyị ga na-anwara atakwa na ya ka o ji dị ka ọdana emergency onye ọbụla fụrụ ka ọ nakọtara anyị subiri ya mebi ya rapụ otu a n'oge o si adabara ụmụ mgbe ahụ onye agbaghara n'oge o si adabara n'ihi ihe onye na-alụ ya bụ kịta anyị ga-eme ọjị idebe dị fon ụlọ ile n'ụlọ ọgbọghọbịa bụ ọtụ ụlọ ka ike ya bụ lee ọjị buru n'ehihie mere na ọjị bido na anyị ukwu ọjị ụlọ na-amụta na onye ụlọ dị anya ebe ọjị na tebụl si ya na ọjị abịa ebe ahụ dọrọ abụrụ ọkara ọsọ na ọjị dị ya ọmọkụ ose dị n'ime ose dị ya Tole Chineke anyị. Amen. Mmanya fụrụ ụbọchị mma. Ọjị awa ọjị na ma ụbọchị mmadụ niile. Sorokwuo na onye nwe ụlọ akọwala ya na-enye nọrọ nga. Obi dị m ụsọ. Ịchọ na ọ dịkwa gị. Mana tupu ihe niile agara, anyị ga-akpọbata n'onyonyo ka onye nwe ụwa niile ọ nọ ebe a maka ka ọ ghọtara anyị nwanne ya. Na-ekwe anyị ekenere gị Osudo Ojude Eriakụ ya etikwere Osonna na-ese maka na eji wepụ ya bụrụ mgbe anyị wepụrụ Osonna chọọ ka anyị bịa wụsịrị ihe nna gị niile iso nna gị ribe ihe niile orute ka eji gị gbogotara ije soro udo mba nọ otu nkọwarị adịra Osonna Ojude nke a nke ọ dị anyị mkpa ọ nke a bụ isiokwu Osonna Ojude Eriakụ. Thank you, sir. I know bye. God, good enough. Nobody goes to lie. You in the real.
Alright. Kila guru no. Bamba Jacob. Abu Jacob. Jaga na ba na yo mtune no. Kai me here. Ona be hizo kambi na ya no. Abraham agwadi ehi. Ebu ma ka iji no ria very fast. So here akweba. Bia bu nke wetara. Nyegi. Iwele ojele umunna ya munka iwu bole umunna yebu oke onye mra yo to putiri ojiji ya mic ya bụ ya nwanne nwoke ahụ na-emekwa ọ na-emere anyị ya kemgbe ọ malitere ya ọ naba ahụ ọgbaziri ile anya akụkụ ebe niile oso ya ebe na-efu agadaga ehi ọ sị mụkpunye ụmụnna ụmụ awaala niile ha wee kwa ya mee otu ha ga-esi emela new year ihe ama ahụfu ndewe ọ bụrụ na thank you very much ọkwa ifugwele nne ya ụmụnna ọkwụ na afugwele ya abachu ọba mmekọ ọfụgara ebere ya msị ya afugwele inyoga emekwa isi ike nwe ekwu ntụ ọ bụ ala n'ụlọ fụ afugwele m ya kụpụrụ na Chineke aka Nge wako kuru na ngwani wako n'ime ka je na me ihe na raisa kedu mgbe oke ọ bụrụ nwa ahụ na-achọ agwa m ede buru m ihe ka anyị je ase ndị otu omeka dị he egwu ọla atụ ọnụ mba Ana ịma mgbe egwu a jiri ekwube egwu a akụbeghị ebe nne ya ọ ya ka anyị ji so ụlọ bịa taa onye ụkwara ntịtị taa bụ taa so taa mụ na ụlọ ya nọ n'egwu a taa ya ka ọ ya abụrịrị ọgba nkịtị na nne ya kedu ezi udo ahụ ebe a bụ ihe dị ebe a bụ osikapa ọ bụ ara nwa mgbalụ 50 years ọ 50 years ahụ anyị merụ ya ka anyị kara n'enye ọ ya dị ya bụ osikapa dị ebe ahụ anyị na-emebi eme kwa arọ mana nke ara anụwa anyị mere ya ka ọ gbogide puku n'ihi na ndị ikwu na ibe ya dị ebe a soro ketara isi ọganihe mkpara ya anụwa 50 years ka mere so ha kwesịrị ka ekete ya dị ma anyị na-agba arọ dị ma anyị ga na-agbagote siri ike nke ejugbo anyị na-enweta ihe anyị ga-enye
anyị ga na-enye ndị be anyị biko ehi a nwanne m ụbara na aja agwa kemgbe niile ya na-achọ obodo esi anwụdị ya mana anyị ga-anwụdịrị n'ihe ya bụrụ nke a bụrụ asịsị ya anyị nọkwa nwee mmanya ya na ya yi ya afọ anya akọwa ya akọwa onye ọbụla bịara ebe a ga-ama na leala eme ya every year otu a ka esi eme ya ma lelee anya nketa kedu isi ya bụ na ọfụna nwere ihe dị iche na ya bụ nwa amadi bụ nwanne m nwoke bụ Nnachu na o mere n'ime ahụ a ka ọ nọzuru ọgụ ahụ 15 ya bụ 50 years dịka a na-agba ya unele fụlụ ọbịa dị mma ka ọ bụ ekene dị chukwu ama na ndị niile na-ebe a sokwa enwe obi aṅụrị dịka otu anyị nọbụ ndị ụmụ nwoke si enwe obi aṅụrị ụmụ nwaanyị n'ebe a kelee ndị ya ndewo nna anyị ọlọlọ mmụọ let's go for no no I get get you man I don't know anya go to bala get you where you buy Baba Rigarana Rurugia Rigarana Chase Rigarana Chase Go back. Tabata Tabata Piano Dale vale, yo soy acá. ¿Cómo va a poner acá? I have I got the ammo. And that's the go for. All right. Oh, that's wine go better. You know, man, I went there to go for. No matter where I wear a cacara. Of others, the boys here have of others, the simmer and Kerman also. Of others, the car, how you put a foot. And idea, oh, bro, I get to it. Wagi you know what you are do to it. European or Canada, okay, you put them on shallow water. What are Sala Ladisha? And the Negro to have with the law. Gabian, one, no guy, I do. Bells for Kula, a boy, a jam, or Belo Nebele. Oh, my, by a Hanani. I will see your phone, Macana. I shall. Ya, book them in media about the Brayaba. I didn't Ankara. I said, no, not a dear. Oh, no, no,
na ihe anyị bịara taa awala London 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 awala London London awala London awala London London awala London amụrụ ejuwe n'obe ihe anyị bịara taa awala London London Yes, how no one go to again one jet ya malolu. Such a nice, they don't say make you feel. Yes, well. That video, then yeah, you could. This cinematic again. Cinematic. It's gonna. You see how you man. But it's last but I cool. Ndane bona na ndu ndu. Owo ihe menu. Yone kwukwa. Ana bana yant. Ni ande kwugiti geji amuta ihe. Ihe resere nkịta na mmanwụ na-abụ mmanwụ ji eme yaga nkịta na Abuja. O nwe ihe mere na be anyị a. Ihe anyị na-eme ma ọ bụ na na-enwe obi nchi mere mmadụ ihe mere ya ọ bụrụ na ọ bụrụ na na-emeri ya na o nwere ihe ya eme mana oge na ọmasị na ihe eji ebe n'isi kpọrọ nkụ abụrụ ka o chebe ya ndụ na ọ dị mma ya na ya mgbe akwụkwọ dị n'elu ya na be anyị a mmadụ abịa kọbara m mgbe ya kọchara were bụ ego nye ya o were ejebe ịgwọ ọgwụ Ona lo kwali ba nasu. Na ba mo no no. Mo de be ko ba ya ko fa mo bia. E be be ni e ko ni wo bia. O ri ake bi wo. Wo ya tunni atu. Ando sabo. Na mo ane guharu. O wo ko ni me na ya riu. Oni frezoku. Ezoku ni kambugo. Iba bushaya mwana wana kudi soku abu ni mehe mwadi ibe yoya ya batuja basi ase one ya hoyo mana makanudo kama ogadiru kama owe ulusie no ya aje aje wo ebu no bi oji we were aje amani amu obo ko bi arba MC amalu Ana manya moto
enwe siri wee by December 1 na-amụ anya many places obodo dị iche iche mmụba anya amụchazie batazie onwe ka nsị nwepụta onye a n'ụzọ ọkọ ofu akụkọ asị nwa ogburu nwanne ya ndị ga na-enwe ndụmọdụ nne iwe were nwe ego were babịa ka onye gbuo mkpọ were ejebe gwụ ọgwụ ihe mkpọrọ na ọfọ taa bụ na onye agha gara ije ahụ ọ ga-atọrọ arịrịọ onye gara ije ahụ ga-atọrọ arịrịọ onye ahụ gara njem ahụ ga-atọrọ arịrịọ anyị gbata atandide onye ọnụ ya arịọta anyị n'ọchọ ọnụ ya afụ ọ bụrụ na m edegokwa nwa mmadụ ọgwụ ọ na-agara n'iru nke na-agakwa n'aka ọ bụrụ na m asịgo ka nwa mmadụ laa azụ nke nna gba azụ mana ọ bụrụ na nsị nwa mmadụ gaba nke ga na-aga n'ihu ọ bụrụ na nsọ nwa mmadụ ụmụ niile a ga-azụ azụ mmejọ nwa mmadụ afọ agụ anyị agụ nke mgboro nwa mmadụ mba mba ihe ejide nwa mgbe a gịnị ka onye a chọrọ ime ihe ọ chọrọ ime bụ ka ndị anaghị enyenwuzi ụlọ ihe ahụ ọzọ ihe o ji wee debe ya ahụ ka o mee ya o ji ma nke eje abụ mmende mana eji agba mbọ eme ife akwa ara abụrụ maka ụfọdụ ụmụ nwaanyị anyị lụbachara n'ikpeazụ a ndị mmadụ ji a na-acha anya ndị ji enwe nga hapụrụ nga ha bịara iji ede mmadụ anọ ya mana obe ha ka a fụrụ ndị ọzọwa n'ime ya ndị ebe ha bụ windo isi na-abara ndị ebe ha bụ glaasị nọ ihe eji eme ihe agba arọ bụ agbakọ agbakọ wee zụọ anyị n'oge nke anyị o mere m ike ụmụ nwaanyị nọ ebe ahụ ndị zụrụ anyị azụ ndị tara anyị afụ ndị nyere nna anyị aka wee zụọ anyị ụmụ nwaanyị anwa ka m bụ ha n'obi eru ụwa na aka ha na-enyere anyị mgbe ọ bụla emegidere ihe onwe ihe o nwetara ngara emetụ ọrụ na ngara ihe nta adịghị onye agbara mbọ ka dị ebe nwunye ya mana nga ndị enye ya ụlọ onye na-ekwu iwe ewe ma ya esi rice na nka mekwu rice ọ karịa ọrụ na dị bikọ ekwu onye obodo obi ndị ọzọ na-abịa naanị ebe ga-adị onye ahụ na onye ahụ ga-eme ka ọ bụrụ onye obodo ya adị sọrọ ọ bụrụ na ọ bụ otu a ọrụ ọsọ ala abụghị onye ezu ike onye agbaba ọsọ anaghị agwụ onye ezu ike anyị na-akpa ama mgbanatị akụwata ụwa ndị enwe onye ga-atọrapịa maka ihe ọyị ọbụla ya bụ mkpa ya bụ ihe ji okwu dị ahụ na onweghị onye ga-egbochi ihe o nwetara ka anyị ghara iyi uru ọkwado ihe ụlọ ezuru rie ọ bụrụkwadị na mmadụ ga-enwe ịhụ ahụ ọ dịrị ya n'aka ma mchedoro onwe ya n'isi mgbe ị mere anya ịdụmanya anya ọ na-akakwado eme ma nwa obi siri ike ọ marụkwa na ọ dị ya n'aka na ọja ajụ esi ya na ọ bụ onye gị na-arịa ọrịa hapụ ya mekọrọ ịgba onye ọ bụ ịma ma orieri ma ọ rie gị na nwunye gị ha bụ ndị ọfụọ ndị ọmụeme o mecha nwunye gị ya dị ka nne gị nwaanyị na-akatarụ n'ihi nne nwoke na-akatarụ n'ihi nne onye mụrụ ụmụ nwoke n'afọ a wee na-agbụ nne di ya amụsụ ọkwa ịma na amụsụ n'afọ a ka ya bịa amụsụ ịsa ya bịa maka na ọ dị nwunye enwe nsa bụ amụsụ ịsa ihe nne gị jeme inegide ya nne gị mere ya owuwe gị iwe nne gị mezie ya inegide ya arụ ala ka ọ ị na-ele nne dị gị maka ọ dị ya ka ọ nwere afọ ụkwụ kịta ma ọ maara nke nne dị ya na ọdịta ka ọ dara na nne dị ya nwebụrụ afọ ụkwụ ka ọ wụrụ eziokwu mana abụ ọrụ egburu gị ụwa onye sizi ya na ya mara onye ndị ya anya ọ bụrụ ọrụ otu a ka nne ya dị mgbe ịfụkarị na ịmara ile nna ya anya ịfụrụ ọ bụrụ otu a ka ọ dị ya ihe ji were okwupụta ya bụrụ na o nwere ihe na-eme o nwere ihe na-eme nọọ maka na mụ abụ onye na-abụ ihe mere mụ amalụ ihe ahụ ọma amapụrụ ya ka ji wee mee iji wee kwupụta ya onwe onye kpọrọ afọ onwere onye mgbe ọgwụ mana ofu ihe m mere egwu emere ka m fụ ya na onye m bịa ya ọma enyemaka erenyi ego redere ụgwọ mma na-enye ụmụ ego mma na-enye ụmụ ego
otu a ga-esi tọpụ ya otu olu si wee kwuo okwu n'isi onye ọ ga-emebido n'aha tupu oge abịa ihe nna m nyere ụmụnna so omenala ya ka ọ bụ every year ọ nwere ehihie na-aga a na-ada egbu ehihie ma ewu ma ehihie ma ọkụkọ gogo tigo so taa dịgoro very special so anyị egbuola ehihie n'afọ nna m ebute mmiri nyefa si kpọọ ụmụ nwaanyị na-abụ n'ịtọ ama ma ha na ụlọ ọlụ dịka omogo ndị ọgbọ ka a pakejie ihe ọbụla otu ọbụla ọrara maka na chọọ nka ntaba onye ọbụla afọ nsebutere nke ọpụrais na butere ya na moto otu ọbụla ọrara anyị were otu a onye ọ na-ejupụ afọ nye gị ego iwere ya mezuo ya ụra anụ egwu ebigwe nke rice iwere ya mezuo ya mana mgbe nwaghị ya aga ụzọ a ihe ọma mekwarị ya n'okporo ụzọ onye nyechiri nso ụzọ mgbe ọ na-eje eje ọlaba alaba ome gịnị ana m ekele ndị ọdịnala anyị otu unu siri gbaa mbọ ehihie plọs unu ji eme ya mmiri na amụ anwụ na achụ unu mgbe ụfọdụ ọbịa bụ na ya ewe iwe oge o siri wee dị iwe adịrị ya ihe ọbụla ga-enwe isi ga-ama mma na-egbute obere oge maka mụnwa bụ onye na nwere ihe nji wee kwụọ ụlọ ewepụtara m ohere maka ụlọ egwu a bụ taa ka m ga-afịa for the first time egwu a taa ka m ga-eji anya na abụfịa egwu a anyị agụrụ m ya taa mana bịara n'ụlọ anya obi adị m mma ihe jisi ka akwụọ ụlọ bụ na anyị ji erikwa anyị ga-aṅụkwa taa n'aha ndị ọdịnala anyị ihe na-enye obi anyị nwere ya bụrụ ntụ a ka ọ na-aha ọ ihe ibu n'obi ya enye gị obi ahụ ihe anyị fụ ha na-eme na-enye m obi ahụ maka na-afịa na-echete mmadụ dị ka eji echefu ha mgbe a na-arụ egwu mgbe afọ eze anụrụ ha n'oso nna ha mgbe a na-arụ egwu
Maka na agadi gbahugebe n'obodo ise n'ọgụ igbu wachi o agadi gbahuge ndị gụrụ nke a bụ ụmụ agbọghọbịa mọbịa na ha ya aka nka ndị dị na wara ọhịa ndị dị n'ibule ebe ngwongwo na ngwongwo eze asụkọfụ obere oge anyị ga-ebido ịkwa afa dị ebe a dịka isi eme obere oge a ga-ebido prezidenti ba nni ihe onye ọbụla yiri mana tupu nke ahụ o nwere okwu mkpụrụ ebe a ọgbọ oso nna ga m osi ebe iri kaba arụ bịa ọsị na ya chọrọ ka ya soro otu obere ọnụ na ya dịka a na-atụ ya ọnụ ihe oriri anyị na ihe ọṅụṅụ anyị ga na-aga n'ihu ka anyị wee nwee ike tinyesie ego ahụ eweta were jebe ịgwọ ọgwụ mmeti ya ọzọ mgbe ahụ na-abịa wee ga edewe ụgwọ ọgwụ ahụ ozugbo o jiri adịbe ego mmadụ bụ ibu mgbe ụlọ mpenti ụlọ mahadum ntu a ma o jiri ije ahụ mana ọ bụ ede ya ozugbo maka na chukwu bụ na ịkpasu chukwu iwe o meghị ihe ahụ o ji wee wu chukwu ọ ya ka eji wee nwee dị chenjis ya ka eji adị anya obere nri na nke a ndụ anyị ya adị onwe ya ga-achọ achọrọ arụ ụnụ ya afụ nke arụ ọzọ anyị ga-ezi ndị mba ndị ọzọ ha bịa wọrọfere ya anyị na-eme anyị ji emekata ihe ọ bụrụzi ihe oke ihe niile na-eme anyị ga-emegide ọtọ n'ụlọ kanịval